There's trouble in our land. In the whole wide world, there is confusion, trouble everywhere. Food to kata, running day by day for safety in our own land. God's intervention is what I'm praying. Come down and intervene, oh Lord. For the world is filled with trouble, it seems the world is lost in sin. Unchangeable God, come and prevail. God of justice, consuming fire, come, fury of heaven, reading Nigeria, Lion of Judah, bright morning star, water of life, the bread of life, come down, O Lord, come down. Si n'eluigwe gbadata buru anyị ụzọ kpere anyị azụ. Chineke onye nwe m, ojọkụ na-eri aja mere onwe ya, agụ na-echie mba maka mfibi ụwaye, ọdọ mmiri Betsaida, onye kpọrọ okwu ya bata, onye na-eleta Israel, ịma na ọ dịghị alarụla ya. Eze Jizọs, ebube ike n'agha. Ike kike biko anyị na ya, bịa were ọnọdụ n'ime ndụ anyị n'ime obi anyị. Ewezuga gị, ebere ka anyị ga-eje. Ewezuga gị, ọ dịghị ihe anyị ga-eme. Jizọs, Onye nwe m, ebube dike, ebube Damascus, orimiri atata, Jizọs, onye na-enye ndụ, onye ọma mee, ibe na-eche ndụ, oke mmiri na-ekpokele, Alfa na Omega, onye ọma mee. Ekwensu, ị na-agba mgba gị n'efu, ọ dịghị ihe ị pụrụ ime ndụ n'ihi ịzụrụ ndụ n'ime Jizọs. Jizọs onwe ya n'ime Chineke. Therefore, I wish you the same as you wish my soul. Amen. Nwanne m lee, enwere m onye ka gị ụmụ Chineke. Ịzụrụ ndụ n'ime Jizọs n'ime Chukwu, ọ dịghị ihe ekwensu ga-eme m n'ụwa m. Ịnụla, anaghị m atụ egwu ọbụla, anaghị m amakwa jijiji, ka mgbe m babara n'ime Jizọs gwọpa nwanne m. Thousands on my right, 10,000 on my left, they will never come near me because I'm a child of God. They'll never come near me because I'm a miracle child. No weapon formed against me shall never ever prosper. He's always by my side. Onwe gị ike, onwe gị ike, enwere m onye ka gị, ọbara Jizọs, ọbara ka ihe, n'ebu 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 ga
gagike mkpọ ọbara Jizọs ebelebe gebu mami woti na buja gị n'efu anaghị m atụ egwu ọbụla ebe nwere Jizọs ịgbasi anyị ga-azụrụ ike buso ha agha Jehova buso ha agha buso ha agha Jehova buso ha agha bụ ndị siri na amaghị agha dị ndụ n'ụwa wee ọma from now henceforth let nobody trouble me from now henceforth let nobody disturb me for I bear all over my body the marks of Jesus Christ. Satan pack and go, I command you in Jesus' name. I said pack and go. Ọbara Jesus, Ajamonila Balaga, Anabambane, Gaima Twebo, Chineke Obasi Okasurike. Jehovah Butana dikem sure onyinya kam na mbemba amen eze Jesus Onyoma chebe ọbara Chineke chebe mo cha ebube Damascus Onyoma gịnị dị gị nwakụrụba mechimo chebe mo Rose of Shalom Onyoma chebe mo iko